Igbo anyị abịa, ndị be anyị mma mmanụ, anyị ekene unu. Anyị bịa ka anyị kọwara unu maka travel. Ọtụtụ ndị mmadụ na-akpọ anyị na-asị na fa chọrọ irilocate, na fa chọrọ ịga travel, kpọrọ ezinụlọ fa pụọ jee ebe dị mma. Ụfọdụ adịgo njikere nọọ ka fa mara ebe fa ga-etinye isi. Ịma na asị na onye njenje ka onye isi awọ mma, nya bụ onye ajụjụ ada efu ezi. Ihe kpanyite mmụọ anyị bụ na ọtụtụ ajụgo ajụjụ a, ọ ka mma na anyị bịa kọwaa anya mmadụ niile kwesị ime travel fanụlụ ya, ma unu ejezinejuba oke ajụjụ. Onwe nwanne anyị nwoke, ọ chọrọ ịkpọrọ ụmụaka ya ma nwunye wee gaba obodo oyibo. Fa chọọ ịpụ, ọ na-ajụ ebe ka mma, maka ịma na ka ịma nke ịma nke ọzọ. Ya bụ o ji ego na-esi isi, ọ kpatago ego n'obodo anyị, ọ chọrọ ịpụ, ọ chọrọ ka fa gbapụ. So kedu ebe ọ ga-eje? Ọ si ọga nụrụ nnọọ anyị nwa nọ ebe ahụ tapịala ya ka ọ malụ. A sị onye ga-ekwunye kwuo nke ọ malụ. Taa mma akọrọ unu ihe mma gbasata Europe, ndị iche dị na UK. Ọ bụ Europe ka mma akọrọ unu, maka ịhụcha ntị ịmara ebe ị chọrọ ibi, ịmara ebumnobi iji chọba ịga. Ịchọ ịga lụọ ọrụ, ka ịchọ ịga mee biznes, ka ị chọrọ ije mmecha ndụ, nke ọbụla ị chọrọ, ihe ama ebumnobi iji chọba ịpụ n'ụdị ihe ịchọ iji na-achọ ịpụ. Ndị iche dị na Europe, obodo Europe niile bụkwa ofu. Tụmandị ndị a nọ na Schengen countries a, ndị Europeans ndị a nọ na Schengen. Ịma na o nwere Europeans ndị a nọ na Schengen, ndị ahụ bụ ndị dị poor country so kebere na Schengen. Mana ndị niile so na Schengen, Spain, Italy, France, Germany, Holland, Belgium, na ọtụtụ ndị ọzọ ndị soche na Schengen fa dịchatakwa mma. O nwekwa ndị a soro na Schengen, ndị Scandinavia country like Norway, Denmark. Fa dịkwa mma, fa dị mma, mana mma akọkalili unu nke mma mbọsị ọzọkwa. Anyị akọkwa maka ọzọ. Akọcha akụkọ ọkịta, ndị bigo na UK bitili aka jizie emele ebe obibi. Ụfọdụ ga-abịa ọgụ si kedu ihe nji ekwutolu UK, mana m bi na ya, ka ihe nji bili na ya. Ọ bụ ihe mfụrụ ka mma ekwu eziokwu, maka ka ị ghara ịbịa si na polo a kọwasarala gị ihe ọfụma, ịdị disappointed. Ọ na-eme ọtụtụ ndị be anyị faluo fadu disappointed. Ụfọdụ na-aga na Dubai, ịmago aga stọk ọdịa. Ụfọdụ na-aga Asia, alụa stọk ọdịa, na-akpọzi enyemaka na fa na-emezi kafafu, fa na-etijazi etija, na-agbazi nịkanịka, na strọgụ. Nwanne anyị nwoke, ịbịa na ụlọ mma ebido na housing, maka na ọ bụ ụlọ bụ isi ije. Ịbịa fụkwa ebe itinyere isi, ịmanya ibigolu mmiri ada ama gị, ilie eliri amara ma iliri. Ọ bụ ụlọ ịfụkwara, ị na-achọ ime njem, ịbatakwara anya tinye isi n'ebe ahụ. Ọ bụrụ na ụlọ ka ị ga-etinye isi, ọ bụ n'ụlọ. Ọ bụrụ na ụlọ ndị na-adị na Europe, ọda Europe, fa na-ebu ibu, fa na-asa mbala, ma sitting room fa ma garden, ọ na-asa mbala ọfụma. Mana ịbịa na UK, ọ na-akpa mkpa, ọ dị ebu ibu. Generally fa lụrụ ya ka ọ dị obele. Ya bụ ị na-abịa ka ibisepụ arụ, ma ọ bụ ka ime luxury na UK, ọ ga-adị one ahụ. Mana ị ga-ebi echịkụnata onwe gị, ị na-achụ ihe ị na-achụ. Ịchụta ego ije lụọ ụlọ salụ mbala. Ịlụọ na be anyị, unu na-afụ ndị salụ mbala obi achalifuru, imebe ka o si dị gị. Asị ibilibe mmadụ ga-akụ na flawa, ga-akụ na mkpụrụ osisi. Inwezie nke gị, ịkụba mkpụrụ osisi, kụba flawa. Ya bụ ibili na mba UK, ịkụ na mkpụrụ osisi, ịkụ na flawa,
iluo na mba ndị ọzọ ihe akụkwa mkpụrụ osisi kụọ flawa inwe ike zochiche ihe n'azụ ụlọ gị zoo nwechie ma parking space ebe ị na-eme apak moto mana ọ fịara arụ especially na London ụlọ abịa mana nya UK generally ịmaga ama amụfe enetere befe anya o nwee ebe ndị ọ dị mbọ ị ga-afụ obuo ibu maa mma ọ dị mbọ fenetere befe anya ka ndị European country ndị ọzọ ọ bụrụ na ịbịa n'ụlọ travel nya ịbịa na UK direct ọ ga-ekwekwe gị odidi ị ga-anabatakwa ya ọ ga-adịkwa gị ka ọ dị mma mana ọ bụrụ na ijego bie ebe ndị ọzọ ihe dịka Germany ma Norway ma Denmark ma Belgium ma France ma Spain ọ bụrụ na ibibugo ebe ahụ wee bịa UK ọ ya agbakwa gịghalị ọ ya asị ọ second Naija bụ ihe ọ ya adị gị ka second Naija ịman like chakwu ya ọ bụrụ na ibibugo ebe ọzọ ị na-abịa ebe a ịman like UK maka o nwee ka befadi ịbata n'ụlọ hitin ịma na oyi na-atụ oyi tụba ọ bụrụ ebe niile ka ezigbo hita dị o nwee ndị mkpọmkpọ hita a na-egote egodi dọba adọba ọ bụrụ ihe ekwesịrị ka eme ọ bụ ihe eji eme kampin hita a na-egote wee dọba ịchọ ije kampin igotie maka onwere ọkụ dị ebe ahụ ibu jenareto maọbụ ihe gaba kampin mana ịbịa ụfọdụ na UK o nwee ụlọ adịrọ mma obibi mana mmadụ bi na ya ịbịa ije gote hita ahụ a na-adọba ịdọba ya ọ na-amịkwa ọkụ ịbịa itinyere na ọ na-agwụ itinye ọkụ ọ na-agwụ andịba na-egote hita ihe a ka ezi ọkwa mita fabụ ije gote ọkụ imikwu ya ọ dịka Naijiria imikwu ọkụ ọgwụ ọ dịka ewere ọkụ ijekwe gobe ọkụ ọzọ imikwu ya ọ dịka ewere ọkụ mana o nwee ndị dị ọtọmatik mana ọ dịrọ too much ihe na-egotekeli ọkụ igote mmikwu ya ụfọdụ ọgwụ ọnyụọ otinyụọ ije gote ọzọ ọ kafa si eme mana ọ bụrụ na mba Europe ndị ọzọ anaghị egote ọkụ fancha niile dị ọtọmatik ịbịa na UK o nwee ndị tinyekwe nke fa ọtọmatik mana fa eburu ibu nya anyị na-akwụzi ụgwọ ọkụ and ịdị unlucky wee bili ebe hita ahụ dị njọ abụrụ ezigbo hita ọ na-amị ọkụ ebutele gị bilu ọ ibebe akwa oyi a na-atụ ụmụaka ebe niile a na-ama jijiji ọya na-aya ụmụaka ma ndị okenye o nwekwuru n'ụlọ ihe ebili amara m ka fa siri ụlọ fa mbụ ndị UK amara m ọ dịrọ na n'ụda European country na UK ka m bịara fụchicha ihe niile ahụ o nwere n'ụlọ ị ga-ebili ibili n'ụlọ ahụ ụra ajụ oyi arụ aja niile etiche ebu nya ọ dịka afịfịa ọ n'elu n'akụkụ nya ịmaga ọkọlọcha na-achacha green nya amara m ka fa si lụọ ụlọ fa ma fa plan ọ dịkwa menu na UK ụdị ụlọ ahụ ọ na-ajụ oyi na-ede mmiri ịdọba akwa gị edechechiche mmiri nya mana akpati ojuchichi oyi dịka akwalia mmiri ị na-asị ka ezi imeghe enyo ọ na-esiche nya ọ na-emebicha a na-akpụ ya moolu adịchicha n'akwa ọ na mba UK ka m bịara wee fụkwa nke ahụ nya ịbịa ụfọdụ ibie n'ụdị ụlọ ahụ ibie na ya ọsọ ka iji gaa ịpụọ ị na-achọ fa na-asị na kansụl haus na-adị mma kansụl haus na-enwe ezigbo hita dị n'aja zegeli ka ezege o na-ahụ ka ndị mba Europe ndị ọzọ si alụ ụlọfa ọ dị mma zegeli o buo ibu ọtụtụ ndị bịa UK gbachirila azụ ma ọ bụrụ na ibijigo Europe afọ ọtụtụ gbachirila azụ ụfọdụ na ya ibie Europe ndị ọzọ ibie nye wee bịa UK ijidere onwe gị ị ya agbachiri azụ ọzọ bụ ịchọ na ị ya akwapụ from other European countries a wee bịa na UK ịchọ ịkwapụ mgbe ụmụ gị ka pempe mgbe fa ka pempe fa bakwara anya 12 13 14 15 iwee kpọrọ fa na-abịa fa bịa n'anya fa ga-enyekwa gị nnukwu nsogbu fa ga-enye gị fa ga-ebe akwa fa ga-adọkarị gị fa ya agbapụ n'ụlọ maka onwe nya
nya a na-akpagbuzi fa akpagbu ọbụzi ka esi fia ka fa si afụzi ya na maka na ebe niile gbasapụrụ arụ na mba Europe ndị ọzọ UK chịkwuo mmadụ ọ bụrụ na ị chọrọ ịpụta na mba ndị ọzọ ibi ka ị bịa maka na-asụ oyibo ebe a ka ụmụ gị mụọ akwụkwọ n'oyibo ma ọ bụ ka ịzụ ọfa na UK ihe ị ga-eme bụ faka dịkwa 6 3 4 fa amadị ihe iduluta gbapụ ọsọ ịbịa fa ga-efe ilukwu ebe akwa mana fa amanye gị nsogbu mana ọ bụrụ na fa etochego dị 14 15 ịkpọrọ fa bịa fa amagoli ihe fa ya enyekwe gị nsogbu fa ya asị gị na fa ga-anachighị ebe fa na fa laikiri ebe a o nwere onye na-abịa mbụ na alaiki ọ ịbịazie ọ na-ama gị arụ hauzin fa jọrọ ajọ njọ andị ọ galakwala ọnụ ọ galala ajọ ọnụ ọ bụ few places ihe afụ ndị be anyị nwetara ego nwere mansion ife ụdị ụlọ fabi na UK o pekwela ezigbo mpe maka ị na-eghe okwukwe maka UK na-ewu onye ọbụla a na-eme student visa ka abịa ya bụ ka ị makwala ihe ị na-abịa ifesi ịbịa ka ị ghara ịdị shocked si ọhịa a ka a na-eme ya bụ mita ị ga na-eje na-egote ọkụ ọ na-anyụ ị na-egote ọ na-anyụ ị na-egote ọ dịka ibi na Naija ebe ndị ọzọ ọ dị ọtọmatik ọnwa gwụ ịkwụọ ụgwọ ndị ọ dị chipa na other European countries ana m agwa unu difference between UK na other European countries ya bụ nke dị gị mma ịgaba unu flia ọ bụrụ ma dosbin ọkwa unu fu dosbin other European country ebe fa na-etufu ahịhịa bụ underground ụlọ niile ogbe niile nwere ebe egwuru ana wee si ilu ọnya wee donye ihe ị ga-abịa ịbịa ikpughe enye ịtụnye afịfịa ikpuchikwa enye ịtụnye afịfịa ikpuchi enye ọ dị n'ime ime ana underground moto na-ebu afịfịa na-agagharị fabia ọ bụ ọrụ ndị imigrant na-alụ fa na-eso moto ndị katipa ọ bịazie ọ dọnyili ihe ahụ ekwughe ihe ahụ adọnyilie wunye na ihe ha ji etufu ahịfịa ebulie gaba mana abịa na UK nke fa dị iche fa enwerie fa na-adọbacha bọket n'iru ụlọ dọchiche enye ụzọ niile ezi niile dọchiche enye a na-atụnye ahịfịa ụfọdụ na sọma ọ na-esifite ụfọdụ a na-awụfu n'ala mgbe moto ji bịa obulu nke fa ka dịkwa n'elu dịka nke ndị Naija kwa abịa dọbacha anya n'ụzọ niile ụlọ niile nwere nnukwute bọket ndị gọọmenti na-ebunye gị nnukwute bọket buru ibu ibi ịtụnye ahịfịa na ị na-atụnye emechiche o nwere oge ndị na-ebu ahịfịa ji abịa bukola ahịfịa niile ya na-akwụkwọ ụgwọ ya a ga-atakschaghị ihe niile ahụ na Northern Europeans a na-ataks kwa onwe mgbe a ga-eweta gị ego niile eji eme maintenance niile na gị kwụọ ụgwọ ya mana ọ na-abụ obere ego o sochekwa n'ihe a na-akwụ na tax ọ bụrụ ọsọ ụgbọ ọkụ na ụgbọ mmiri ọ bụrụ ya bụ na UK dịkwa backwards ọ dị backwards emechie kịta ndị bitugo UK aka ji emele ebe obibi asịba ka ihe nji bịakwa ka ihe m na-eme mana ọ dị backwards to compare ndị ọzọ ọ bụ Europe ọ bụ ihe eji eme ọnụ ọ bụ ihe mmadụ na-aga ọnụ ọ jilie n'anya isi jilie na-abịa ka abịa London ka abịa UK ka abịa US abịazi ọ bụrụ ihe bụsị m jele asị m na m efukwa kedu ihe m na-emezi ebe a Aba ka Ọnịcha ka nnọ ka Owerri ọ bụ ihe m kwuru achọrọ m ịgbachi nshọt agbachighị m azụ agbachighị m azụ ọ bụ ya ọ dị backwards ka ka fasi ga-ebute bọket na-atụnye ahịfịa na-awụfuche n'ala ọzọkwa bụ na ịbịa na streeti niile a na-adọbacha ordinary dustbin ị na-agafe na-ata ihe ị na-atụnye from ịmago ihe adị aga one pole ifu dustbin ịma nga one pole ifu dustbin a na-atụnyechi ihe o nwere ihe ga-atụsa n'ala mana ịbịa na UK ịta ihe ị ga-achọkata ebe ị ga-atụpụ ihe gị ijidie n'aka na-aga ị ga-agakata na-achọ dustbin na-achọ ihe gọọmenti na-alaịn ta ọpụ ebe niile ka a na-atụnye ihe ka ihe ghara ilite ebe niile mana fada adọbi enof ọ na-ete aka bife ifu ebe ị ga-atụnye ihe ọ iji deketa ịtụfu onye
onye ma na ọ dịrọ mma onye azụrụ azụ ịtachi ihe ịtụsa n'ala ịtụsi ya ha ị kwesịrị ịtụsi ya ebe dị mma tinye ya na dustbin ma ọ bụ iji ịbịa na toilet mes chee ọ ịrapụ ya ị kwesịrị ifiche ihe mes ọ bụrụ onye ọzọ bịa ọbụba gị ọnụ sigba gị ọ dịrọ mma ya bụ ịbịa jide ihe ahụ iyi agakọta na-achọgharị dustbin ya atụnye ndị adị ọdịka ya bụfata anya fa atụsi ya n'ala na-aga aga ịbịa olitacha ihe niile atara ata waterproof gbogbogbò mgbe anyị bịara ọfụ mfụ ihe niile olitacha ebe niile anyị na-eme hụ mụ na ụmụ m anyị lachapụ ọsọ na-agba ọ dị anyị njọ ọ dị anyị ka hei ifu ka ọ dị anyị mbọsị ahụ ọ dị anyị ka anyị kpuchi aka gbaa ọsọ eweziga dị m ya ọmụm anyị nọrụ na mene n'anya na ebe a o nwere ihe o ji ka mma agwakwa unu ihe o ji ka mma kwa o nwekwa ụdị o si ka mma mana ndị ya dịkwa ka ọka amara m mana o nwere ihe o ji dịkwa mma o nwere ihe o ji dị mma ọ dịrọ njọ gburugburu ihe dị njọ o nwekwara ihe mma ọ dị o nwere ị na-agazi n'ụzọ fa o mechego 300 years ọtụtụ ụlọfa ọtụtụ o nwekwa ndị ọfụ a na-alụ mana ọtụtụ fada akụwa fada breki mmadụ ga-ebi na hei ọkwa ịbata isi ọgịnị ifu ụlọ ọwụwọcha ọ ịbazi ya n'ime o wee dịchata mma ị na-eme ya anya onwe mgbe anyị bịara asị ka anyị jechi ụlọ ndị hauzin ejenti duru anyị na-aga ebe a ga-egosi anyị agalidegaldelute ebe nwaanyị na-asị na-elugo na-enye onye a ka anyị si nọrọ nkwụkwụ aka onye ka anyị si kwụkwụ aka na-enye anya mbata ọ ka mbata dị n'ime ka ọ bịa dịchata mma obi wee lute m obele anya ọ bụ ma ihe m na-eti n'obi m bụ efu kwa m kedu ụdị ihe bụ nke to compare ebe ibibugo ihe dị iche erika ihe dị iche bụ ọka nkụ kedu ka eji silipa na-eme ọnụ si na fa bụ Great Britain mana ama m great ahụ afụrọ m great fa ahụ ọnya nwe ụmụnne ụzọ fa bụ pati ọ bụ ọkwa obere ihe ọ dịrọ smooth ụlọ ije na European country ndị ọzọ ụlọ na-aka nka fa na-akụtuchi fa akụwacha anya fa kụtuchi enye fa na-arụ modern house ọ gbafa akụtu onye pịapịa ihe afụ ụlọ dị 100 story 100,000 flat ya fa akụtu onye pịa weli katapila kụtu onye rụọ nya ụlọ ọzọ ọ bụrụ na ibi n'ụlọ a na-akụtu maka gọọmenti na-enwe abịanye echiche ọ bụrụ na ilugo age enye gị ụlọ nye gị ụlọ so ọ bụrụ na ibi n'ụdị ụlọ ahụ mgbe a ga na-akụtu ya eriloketi unu n'ụlọ ọzọ a ya enyekwa ụlọ ego unu ji ga-etinye ngwongwo n'ụlọ ọfụ unu na-aga maka ama na inconvenience o nwere ihe ịma nwetache ma kapeti gị ma ọtụtụ ihe ịma nwetachi so abịa enye unu akata mkpa ego na a na-eme unu inconvenience unu jee n'ụlọ ọzọ ka akụtuo nke a n'ọdịgo oke ọdịgo n'ọfụ ọkago nka ọdị ọkwụ na anwụ na mba UK ụlọ lụchiche 1000 years ọka dịkwa fana akwa akụtie fajidi eme ọnụ fajidi aṅụrị na fanweli amamọ 7 ya ka faji eme ọkwa ka iwee fụ fa bụ nnọọ kọmunist ọ conservative ama m ihe a ga-akpọfa o nwere ike kpọọ fa kọmunist ọ dị egwu ọ bụ ọkwa obere ihe iruo n'ụzọ fa ụzọ okporo ụzọ ebe moto si aga o nwere ndagwurugwu mana o nwere so pachi na galop ụzọ na-akụwa kamafa ga-alụ ọnya ọfụ ihe a ga-emebufe abịa wuchie nye pachi anya ịbịa n'ụzọ niile ọ bụ pachi nya kọlọ nke ọdụ pachi ebuziela ihe eji etufu afịa dochichi ụzọ niile ị na-aga ị na-akụ aka na bọket eji etufu afịa na-akụ isi na bọket eji etufu afịa ọda European country ụzọ ịmanụ o nwere ụzọ ebe nnukwu moto si aga nwee ụzọ ebe obele moto si aga nwee ụzọ baisikụl o nwere onye na-aja amụ ibie
unu ahụ ka fasi lụọ befa plan anya nwere onye na-akụ isi na poolu ma ọ bụ kụọ aka n'afịfịa maka onwe ebe a na-etufu afịfịa underground ikechicha afịfịa gị iwelie kpughe ebe ahụ ịtụnye ya ikpuchie ya ọma nsipụta mana nke ga na-esi ijiji a na-eme yoyoyo ọkwa ndị chọọ ibi na European country ọkwa unu si m kọọ ya ka m na-akọ ihe anya ka ịmata ihe dị iche ị na-abịa ka ị ghara isi maka ụfọdụ ga-abịa na-egosite gị ebe dị mma ichee na ahụ ka fancha dịrị ụnahụ ọdụ ọka bụ unu mma ndị other European countries kafa mma in terms of environment na-ene anya ma ụlọ ma housing ma even nkwụ child benefit ndị other countries na-akwụ ezigbo child benefit fa na-akwụ ya in short ebe anyị bibugo fa na-akwụ ụzọ onwe nke fa na-akwụ kwa ọnwa nwee nke fa na-akwụ every 3 months fa akwụọ nke ahụ na iji ụmụaka na ego a na-akwụ kwa ọnwa na nke every 3 months fa na-akwụ ya mana nke ebe a bụ sọsọ ofu nkwụ nke kwa ọnwa ahụ okwu abụ ilukwe na other European countries a na-akwụ ụgwọ holidays ọ na-abụ sọma luo a na-eme onye ọbụla encourage ya jee holidays a na-esevulu gị na-alụ ọrụ ị na-esevu holidays money isevulu gị ndị na-alụ ọrụ a na-esevulu ya separate emechaa kwuo gị ya encourage gị jee holidays ka ije refresh ya maka ime break da na ọ dị mkpa ije negheli anya kutu ume tinye ndụ na mmiri recreate ya onwe gị wee nwetakwa energy iji ga-abịa na-alụ ọrụ ya bụ akwụọ gị ya holidays money iwelie gaba ụfọdụ na-aga ebe dị iche iche Dubai ụfọdụ na-aga Egypt ụfọdụ na-aga ịmago gaba ebe dị mma ebe ọnwa ndị Europe ebe fa na-agakarị Spain maka ọnwụ n'etiti ebe ahụ wedi ya na-adị mma fa gaba maọbụ gaba Afrịka ebe dị peaceful fa gaba ebe ahụ so iluo a na-akwụ holidays money ọ bụrụ na ị na-akwụ alụ ọrụ na ị na-ana gọọmenti money like maybe arụ adịrọ gị ide eje ọrụ amago na arụ adịrọ gị afa gị dị na ndị arụ adịrọ na ịyara alụ nwa ọrụ a ga-enye gị a ga na-akwụ gị ụgwọ kwa ọnwa na-enyekwa gị holidays money ahụ a ya akwụ gị ya iweli eje holidays ọtụtụ ndị be anyị adịghị ejekwefa ya eli ego ahụ weli etinye n'ọrụ weli etinye na project afụnokwe m ka akwụ holidays money ebe a n'other European country bụrụ single mothers a na-akwụ ụgwọ na ịbụ single mother amara m ihe ya ji emeli jos na ịtụrụ ime mmụọ nwa ịnụrọ di a na-emeli gị ebele na ị na-ata afụ a na-akwụkwa gị ụgwọ ya ije na ịbụ single mother ya ka eji abụ ụfọdụ ndị anya ukwu fabiafa chụpụ difa ka a na-akwụzifa single mother ahụ ka a na-akwụzifa ụgwọ ahụ na-akwụkwa child benefit ka a na-eri ka ego juo ebe niile onwe ndị na-eme ndị anya ukwu nwekwe ndị na-amụrụ ụma gbasa onwe ndị na-amụ ụma gbasa ndị Afrịka fanọkatafa amụrụ ụma gbasa ka akwụbaba single mother ego single mother ahụ a na-akwụ ya afụrọ m ka akwụrụ ya na mba UK afụrọ m ka akwụrụ ya ya bụ ihe dị iche erike ịma na mba Europe ndị ọzọ ịbụrụ single mother a ya akpọtala gị ọkwa nwa na-eku nwa fa na-agụ ya na akwụkwọ nnani ma ọ child minder ga-abịa na-enyere gị aka n'ụlọ na-edeli gị akwa na-esili gị nri na-ejele gị shopping na ikwesị izu ike na afụfụ egbugo gị a na-akwụkwa ndị ahụ ya ka ọrụ ji juo ebe niile onwe ndị na-agụ ya n'akwụkwọ ma ndị like ịmụọ nwa onwe ndị na-abịa enete gị enyere gị aka pụrụ iche na ịmụrụ nwa fa na-agụkwa ya n'akwụkwọ like a ga-akpụ ya ọmụgwọ ịma na ọ bụrụ be anyị akpọ onye ọmụgwọ mama ga-abịa mana fa amagolu na ọ dị mkpa a na-enyekwa gị mmadụ mgbe ahụ ọ ya abịacha n'ọchịcha 1 month enyere gị aka dị iche iche esi nri awụrụ gị nwa arụ ọ bụ ọrụ ya ọ gụkwara ya n'akwụkwọ a na-akwụ ya ụgwọ specially ndị bụkwa single mother a na-enyekwa ma ndị nụkwa dị ndị kram zọrọ ọgụ ahụ
ịbịa n'ụlọ ndị Europeans ndị ọzọ apart from United, ọ na-ebu ibu ihe adọbachicha ọtụtụ ihe ịmụọ nwa na ka ọ ga-adọ komodo ibe ị ga na-akwakwachi ihe enweta ụlọ ụmụaka nwee pakin stọọ ebe niile iji gaa na-paaki ihe gị afụ ọkwamya na UK ọ dịrọ ọ nwekwa ebe ọ dị mana ọ dị mbọ ọ dị kebere mana ebe ndị ọzọ bụ European country ndị ọzọ ọ dị n'ụlọ niile falụlụ ụlọ fa ọ dị mma obibi ime enjoy na ibi n'ụlọ mana ebe a mba ọ bụzi ụzọ baisikụl bụ ịmụchi anya ị na-aga maka onwere moto gị na ya ga na-aja mana ebe a moto na baisikụl na-azụ ụzọ azụ ọ bụzi medikal chekwa ka m gwa unu medikal emekwa gị test sifa repeat enyefa confirm ọnya maka fa na-emekwa mistake jukwa efe arụ mistake juru ndị UK arụ fanwe ike mee gị test emechie gị test akọlụ gị ofu ihe abụrụ ihe inwe si na inwere ịkọ a confirm ọnya ọ bụrụ na inwe ezie ikwetekwana si na inwere ma ọ bụ were ọgwụ ṅụọ mbakwao mụnwa ga-etestify unu na omego m ọ bụrụ na my question rọfa wee sifa repeat enye nchile ọgwụ m amara isi enwụọ ya bụ ịma na UK ọtụtụ ndị mmadụ si mba dị iche iche fa na-emefa employ especially ndị medical professional ndị ahụ abịa mee gị interview ihe apas maka ihe akwado interview a ga-ama likely question ịgaba interview ihe ajụche likely question a ga-ajụ ndị na-eme ọ bụrụ nọọsịn o nwere likely question a na-ajụ ndị nọọsịn ije mụcha anya ịbịa izegeli abịa na-ajụ gị ị ga-azatachi asị na ịma ihe mana ị mara ihe maka ịgụ akwụkwọ n'obodo anyị maọbụ ebe ndị ọzọ UK na-agụ akwụkwọ ọfụma fa na-akụzi ọfụma mana corruption dịkwa n'akwụkwọ fa ahụ corruption dị na ihe corruption dị ya bụ ama m ọtụtụ ndị be anyị nwere ụlọ akwụkwọ like ọ bụrụ na o nwee ike duto na ịbụ imigrant ichenji gị afa gị maọbụ na ote gị igudebe akwụkwọ enye gị akwụkwọ iji gị agụ akwụkwọ dịka GCE maọbụ poli edechi enye si na ịpas iweli ebe akwa iluo uni ahụ onwe ndị na-alụrụ mmadụ assignment na uni onwe ndị ọ bụ ọlụfa o nwere ogbefa ịya na-eje ọlụ alala ụla mmadụ ya na-alụrụ gị assignment ma ọ bụkwa na ịchọ ka mmadụ lụọ ọlụ gị ma ọ bụrụ na ị onwe gị anya ị nwere efe ma ọ bụrụ na ị onwe gị anya ị nwere isi akwụkwọ onwe ndị na-alụ ya ji ya eliju afọ ama m ndị na-alụ assignment onwere ọlụ ọzọ faji ya eliju afọ ọ bụ ndị na-agụ akwụkwọ na yunivesiti nọ na UK ka fa na-alụrụ ya assignment ahụ fa na-eji akwụkwọ fa na-alụzi ọlụ maọbụ fa na-alala ụla na-ezuzi ike na-eme ọga na mgbumgbu ma madam na mgbumgbu a na-alụrụ fa assignment and assignment ahụ adịnekebe exam ọ bụ assignment ka eji ajọji exam maka assignment a na-enye na-ata aja akpụ ọ na-ata aja akpụ ya bụ isi ga na-agba ghala ma ịlụcha assignment ijiri aka gị gụchicha akwụkwọ lụcha assignment ị ga-ama ihe a na-ama ị ga-adị brilliant ị ga-adị intelligent ị ga-adị competent n'ọlụ gị ịma ihe na-egbufa ụfọdụ ọtụtụ adị eji akafa ede feji eji akafa alụ mmadụ a na-edelife edechezi elifa ihe ahụ a edeli mgbe a baziri n'ọlụ misteki ejufe arụ o juru na mba United Kingdom o juru na ya mana o juru ebe ndị ọzọ other European countries ọ dịrọ like that onwere ndị na-edelifa ma ọ na-agụlụfa ma ọ na-adọkịa fa asambodo iji ga-aba skuul ị n'ọnụ ụlọ adọkata ikwu ụgwọ enye gị ịchọ ka ndọkata ya nye gị gosi gị ịfụnanya ikwu ụgwọ enye gị iweli ejebe isi na ịpas gị mana ịpasịrị ịlụzikwa na-alụrụ gị
achimfa n'aka una ka nsi chitafa ka ụtaba ọkwamụ una ka nsi chidefa n'aka ka ụtaba a na-alụlụ gị assignment eluzie mistake eju gị arụ ngwa gị mistake mmele encounter na UK so in 3 years olugo 100 mana since 10 years anyị nọ n'other European countries onwere ofu mkpụrụ mistake fa na-asa anya mmiri fa dị organize maka gịnị ka mmadụ si ga-eje na-alalụ ụlọ a na-alụlụ assignment ndị ada edekebe exam na assignment ahụ mgbe exam enye gị assignment ị ga-ebe akwa kwa mbọsị ka eji ga-enye gị kwa mbọsị oge ata aja akpụ ị ga-emekịtịtị nya ị ga-asị ogiri ị ga-ebecha akwa ọkwa gị welie na ịma na exam asị gị ka enenekwa exam nekwe ka fasi eme asị gị na a ga-enene exam agwakwa gị ya ebe ị ga-ejego enye gị ebe ị ga-ejego fachọ ka ị gụọ ọnya mali ya chọrọ ka ị kram ọnya ụfọdụ na-adachakwa ya bụ ya ka mistake ji erujufe arụ ma employee fa na-eme ndị mmadụ gụchala akwụkwọ na mba ọzọ maka ịgụ akwụkwọ ebe solu gụọ onye ọfụma solu n'ihe a na-eme ị ga-anọ n'ofe ị ga-amakwa ihe a na-akọ mana ihe na-emenụ bụ ndị a na-edela assignment ya na ndị a na-eji akpọtacha na obodo ọzọ mee fa employ mee fa interview fa pass ya maka fa ga-eje mala area ebe a ya ajụfa ihe eme research ịmala area ebe a ya ajụ gị kwado onwe gị eme gị interview pass ya mana o nwere ihe dị gị n'ime maka ịgụrụ akwụkwọ n'obodo oyibo ịbịazịa mistake eju gị arụ anọkata ede afa gị si na iji ụgwọ ịkwụchagokwa ụgwọ ahụ ifu abatụlụ bịa afụ na-ekwu gị ka ihe unu na-agakwalị mmadụ arụ amara nke ka njọ ofu mbọsị nke ka njọ bụ medikal bụ nke hapụ n'otu nji wee tie mkpu onwe onye ọ ga-abụrụ ya ịnagokwa ewu ịnago ya ka m ji asị unu dị brave dị beautiful nya onwe unu ji unu afọ unu na-ajụ ajụjụ maka onye ajụjụ ada efu ezi ụmụ m ndị ọzọ mmụ n'ọda Europe a na-abụ oluo a na-eje antinental onwe mgbe ọ ga-elu na-enene gị ma o nwere ọya ọ bụrụ na o nwere ọya fa egbochibe gị ka ọ ghara ịba nwa anọkatazịa a na-eneneche ma sexual transmitted disease ọ bụrụ na ijego kochete ka egbochibi enye gị ọgwụ maka ọba nwa ọ bụ okwu na ụka ịma ihe ha mee oluzie nke m asị ka emekwa m sexual transmitted disease na a na-eme onye ọbụla ọ bụrụ maka gị iche emechiche ihe emere ebupụta result asị na m nwere chlamydia bụ gịnị ọ bụ sexual transmitted disease nsị amụnwa nwere fasị m yes nju ofe ọzọ fasịkwa yes nsị a na ihe a bụkwa okwu asị ọnya bụ ịnụ odi ị ga-atrọst dị gị mara ihe ọ ga-emenwu na ihe ọma m ihe nji wee sita na ọ bụ okwu asị bụ mụnwa mara ma agbara n'ụzọ maka onye gbaa n'ụzọ na-ebute sexual transmitted disease njuo fasifa biko ihe a chlamydia bụ sexual transmitted disease fasị m nsị a na-ebute ya ma ị nọla na toilet na-eje mkposi fasị m mba a na-ebute nya n'ikuku maọbụ anọkata maọbụ n'ihe o nwere ka isi mee ebuchetie asị mba asị na ọ bụ sọsọ na sexual transmitted ka eji enweta nwesị a na ọ bụ okwu asị ihe a unu na-agwa m ihe njigwafa na fa bụ okwu asị bụ amago m na di m ada agba n'ilu ama m na ọda agba n'ilu maka ama m ihe ọ ga-emenwu nwakwalụ trọst kwa onwe m na m agbara ka ezi ka o si bata ka o si batakwana ha ịma ihe ya mee ejekwe bute ọgwụ ozugbo kute mmiri si m na mma aṅụ ọgwụ kwa ka egbochie m maka nwa ụmụeba nwa jekute nnọọ mmiri nsị ọbụzi ọgbụgba nsị a bulunu mmiri asị m n'iru pụọ na manyara aṅụ ọgwụ ahụ na ọya adịrọ m unu si na ọ dị achọrọ m ịnwụ ya
fie bukwelu mmiri na-emekwenụ ka ọfọs ha nsị ya mara aṅụkwa ọgwụ a bụrụ na ọgwụ si mmiri kwụ a na-eme nkwụnye ọgwụ elu kwụnye ma mmiri elu bụrụ akpa m na si ya kedu ihe bụ na nwe klamidi nnọkọta nnọọ ịma ihe nna anatala nna ana gam nna ana bulu agha bịakwutere di bulu agha bịakwutere si ya a sị na nwere klamidia kedu ihe mere na ma gbara n'ụzọ ịgba n'ụzọ kedu ebe o si bịa ngwa bịa nọla ana ka ị kọọrọ m akụkọ ebe o si bịa maka kedu ịmago ndị achọkwa ịghasa ezinụlọ ndị achọrọ ịghasa ezinụlọ na nkịtị si abịa kọwara m nkọwa si na nwe klamidia bulu mmiri na-achọ ka banye m ọgwụ n'ike na njikwala ajụ na magara ahụ na nsi ka m bịagodi jụọ gị ajụjụ bifo m bulu ọgwụ nwụba ezi nke bụ m bulu ọgwụ nwụba o si na ọgba akwa n'ụzọ ka ezi nke sinsi o ji nwụọ m na ọgba akwa n'ụzọ ka ezikwa kekwe n'ebe ihe nke a si ihe agbagwojukwa mmadụ anya ihe agbagwojuo nwa ọ ka ajụchago mfe a na-abute na tọiletị asị mba a na-ebute ya n'ikuku asị mba a na-ebute ya asị na ụsọ na sexual transmit ka eji ebute ka ekwe n'ebe o si ihe ejuru m afọ mbido na suspect dị ọ na-agbazi n'ilo ọ na-agbazi ihe ekwere mma ya na-agagharị na-asị ya ngwa na-esogheli esi ya ihe agbalịrị m eziokwu na-aba mba mbakata mba abazị m mba nje nọrọ nwayọ mmechie mbịa yọbazi anya ayọ nsị ya ngwakwazi ya m eziokwu ngwa oyo kwuzie eziokwu kwuo mmadụ emekwa ihe ọbụla ịgwa m ihe otu obi gị o nwere ihe m emekwa gị mma arapụ gị n'ọka mmara ebe ihe asị mma arapụkwa gị onye gị na ya na-eme ihe gwa gị eziokwu ihe arapụ ya ọ si ya si ijiri aka gị chọpụta ihe eme ihe mana o jiri aka ya gwa gị eziokwu ime n'ihe unu kpedokwe unu dịkwa mma unu chọba solushon ọ bụ ka esi eme so ọgwa akwam ọsị na o nwere ebe ọ ga nwesizi anya ihe men bụ na ị ga-echezi test jee test ijezie amazialụ ma ọ gị ka ọ dị gị dị m amazialụ o jebejebe olu ọ dị ọkwana ya ọ dị ọkwụ ya o ezikwe ka o si dị ngabakwa gam luo n'ụlọ ọgwụ ahụ bak na rizọtụ dị ma ọ dịrị ya kedu ihe unu mere ngwa meghelienụ m test ahụ confirm one meghelienụ ya ozugbo feje meghelite enye bupụtakwa si na ọdụ ọkwa nke bụ ọ dịkwa ụnyaahụ ọ dị ọzịta kedu ihe unu mere fa na-asa aka isi ahụ chọkwa ibulu ọgwụ nye m ka m ṅụọ ọ bụrụ na m ṅụrụ ọgwụ unu ma ihe ọka eme ihe oyi adịrọ m unu si na ọ dị o jezie lụọ ihe ọzọ onye ka m ji agwa unu akụkọ bụ akụkọ unu ji gaa mụta ihe onwe ihe a sị na ọ dị unu fa confam bakwa ya and ụmụ nwaanyị na-amụ nwa ọ naghị afịa arụ ịmụọ nwa asị gị contraceptive gị welie ṅụba ka ị ghara ịtụ ime ozugbo mba ọ bụrụ na ị chọkwa ịka mụ nwa mụtacha nwa ịṅụ na contraceptive ma ọ bụ gbochibe tụrụ ime mụba nwa ọ bịa ọsịsọ mụba anya uche na-atụ anya mụbịa mụchicha onye ị chọrọ imechi ọ bịagodi nwa ihe nya bịa maka iwelie na-anwụ ọ ga-eje mebicha arụ gị mgbe ị ga-achọzi o nwere ike isi ka ime nye 3 years n'otu mgbe ị chọziri 2 years after ịma mfụsịkwa ọ ga-ete aka ọ na-afịazi gị arụ so ị na-nafanyanwụ ọ na-afịakwa arụ bibifo arụ ga-abịakwa tonomal ọ na-afịa arụ so iburu ọ bụrụ ole esi ma ịchọ ịmụchago nwa mechie imebezie contraceptive mebe family plan ị na-afanwụ maka otegofa ji anye m were nwụọ nsị a mba adị m aṅụ fa na-eme ka ọfọs nsị a na m agwago unu na m achọrọ ọ bụrụ na nna alụfa ọgwụ nya fa kwesịkwa ịkwụ ụgwọ dameji mbọsị ahụ fa mechie test si na klamidia dị ma olu echi emeghelie nye maka na mfọs ụfa si fa ma enyi ọdụ ọzọ m ịma na ndị aka ebrek home fa kwesịrị ịkwụ damages ọ bụrụ na ime trọbụl megide fa ya akwụkwọ ụgwọ maka fa amadị ihe ya na-eme
kedu ụdị labụ melide ihe si na n'ihe adịghị echi niile ọ dị ọzọ gị? O kwesịkwa ihe dị patina gị maka onye gị na ya na-alalụ kwa ụtụtụ kwa ezi ọ dịrọ patina gị ka ezi ka esi si na ọ dị gị. Ọnya bụ na fa amara ihe ha na-eme, fa anana maala mbane fa ama akwa UK ụlọ adịrọ ọganize melie baa medikal. Ọ dị njọ na-emekwu mistake na-abakwu na medikal ejiri egwuregwu emeli mistake na-abakwa na medikal. Unu afụgo ka o si dị? So ihe niile ifuru onye arụ ya bụ ọ na-abịa ka ọ bịa gwọọ ya ebe jebekwanụ Germany jebenu Holland jebenu Spain. Ọ kakwala unu mma n'ọsọsọ language barrier na-enye nsogbu. Fa na-akwa agụ akwụkwọ ọfụma o, mana o nwekwa ndị na-agụ fa na-agụkwa ndị nkụzi fa na-akụzi ọfụma, mana ịmago ịgụ akwụkwọ n'okenye. Ọtụtụ ndị okenye na-alụzi ọlụ na-ebu family problem fa ebuziela assignment ebunye ndị na-alụ a na-akwụ ụgwọ a na-alụ. O nwere ihe ha ga-ama graduate ebe a bụ UK a na-akwa eme biznes too much. Ndị be anyị na-achọ ego mbute unu abịakwa na UK, unu abịa na UK gabakwa na Malaysia, Indonesia, Asia country gabanin ya ma ị gaa na other European country. Ego mbute adịrọ ebe a. Ihe alụ ọrụ ọ bụ gọọmenti wọk. Ihe alụ ọrụ ịlụcha ọrụ inweta ego. Ihe adị moderate dịkwa mma, nwee ụlọ nwee moto, ihe enwe ihe niile ịchọ, mana ihere adịbụrụ okoto baba dudu nya bụ na-agha ego. Ịgụ akwụkwọ ọ kala gị mma, ị ga-alịkwa ụkwa gị ga-alị, ị ga-enwetakwa ego nke ị ga-agha mana tuto na ịlụrụ ọrụ ahụ ịma nni ọghaga. Ị ga na-etinye n'ihe bara uru, ịma nghakaba ego agha. Ya bụ ọ bụrụ na ị na-achọ ego mbute ịbịa n'obodo UK, especially ịchọrọ ịgụ akwụkwọ. Ọ bụrụ na ọtụtụ ndị be anyị na-abịa fa chọọzụ ịgụ akwụkwọ maka fa abụgolo okenye wee bịa. Ọlụ a na-alụ bụ ma cleaning ma security ma care ma shopkeeper ma ọlụ ịmago cooking, catering, ka ekwu ụmụ ya ma driving bọs a na-anyacha. Ụmụ nwaanyị na-anya mbụ double decker, ụmụ nwoke na-anyakwu ma construction. Ọnya ka eji sisi mụọ ọlụ na ọlụ aka dị mma. Ịmụ ọlụ aka ịnọkwa n'ofe ọnya enwekerebe ụkwala ebidogo. Ọ dị egwu. Ya bụ ihe eji abịakwa UK. Ndị niile nwetacha paspọtụ ịma na pa na-akpịkwa mkpi visa. Ọ na-afịa arụ inweta visa direct. So other European country na-enye visa ọsọ, especially ndị France ma ndị Spain ma ndị Italy. Fanye gị visa, ndị be anyị na-eji ebe ahụ nọchalụ, mana emefa bụ UK. Abịazịa nweta paspọtụ abịaba UK. Mana kịta unu afụgo na fa apụgokwe na Schengen. Ihe dị mma na UK bụ na language ọnyanwa bụ dimentin. Ịbịa ọ dịka ebe chifu, ọ dịka ifilu at home. Ndị be anyị bikwa ebe ahụ buru ibu, fa na-eme culture fa ịmago na-emekọlite ọnụ na mmekọlite nwanne. Ya bụ ọ bụrụ na igubuga akwụkwọ o nwere ike iwetacha certificate ga-enwezi ike ije gụkwa ọzọ. O nwere ike enye gị 2 years ịgụkwa ya. Ịgụkwacha anya ị ga-abụkwa nnukwu mmadụ, especially ịgụọ medical line, lab technologist, IT, ịgụọ anya internet technology, ịgụọ nursing, ịgụọ ka ịmụ ya health and social care, social work. Ịgụcha ụmụ ihe ahụ ị ga-abụ ezigbo mmadụ kara aga.
ị nwere ụdị unu yara alụ ị ga-alụchakwa uli ma esteti ma ịchọ ị ga-alụcha ma esteti mana ọ bụrụ na ị gụrụ akwụkwọ ị nọlụ na-alụ ụmụ lebra job mana ọ ka mma ihe UK ji ka mma bụ ịbịagodi ị ga-eme obele kọs o nwere kọs na-alast 6 months nkịtị ma 3 months ime enye level gị ga-alịkwa ya akaụntụ ya na level gị o nwere kọs trenin chi ị ga-aga ịgacha ya mana ịnọrọ n'ọda European countries ọzọ ada asụ English ị yara emenwu dị trenin ị yara amụnwu ọlụ aka ị ya amụnwu ọlụ aka ịmago ọtụtụ ihe ị ga-amụnwu dị ọtụtụ na UK duto ị na-asụ English already ị ga-amụnwu ọlụ aka mana ije ọda European ịma mmụnwukwu ya ịmara ọlụ aka a sị na anara agụla akwụkwọ nọ ị na-ene anya ịma mmụnwu duto language barrier o nwere ndị be anyị nọcha ọda European countries abịa fa abịa mụchaa ịmago pedicure manicure ma ịkpa isi ma ime isi ndị ọcha ya bụ o nwere skuulu eche ma ọ bụ catering fasi ebe ahụ maka fa nwere akwụkwọ fa abịa mụọ anya 6 months ezugbo fa mụchaa anya fa jee ebe ahụ fa alụbịa mana ịyara amụ nwunye ebe ahụ ịyara amụ nwunye ma mkpa isi a na-egachali ya skuulu ilu ajụọ gị ajụjụ mee gị interview onye bụ na language bụ key onye ọbụla gị na ya na-asụ the same language unu bụ nwanne o nwere ihe join people like language ya ka anyị ji asị unu sụbakwa asụsụ anyị ọ dị mkpa na ịsụrụ asụsụ eji mụọ gị a sị na ndị sụrụ asụsụ eji mụọ fa nwee two language first language home language fa na-adị intelligent fa na-adịkwa obedient fa na-adị brilliant ya bụ ịchọ ka nwa gị dị brilliant sụọli asụsụ be gị bụ onye afa be gị ọ na-aka mma ọ bụ research provelie study provelie si nekwa ihe ọ na-eme fa na-adị gịnị obedient so ije other European country ị ga na-agagharị nwekwe na-eme biznes o nwere biznes a na-emeche na-eweta ego ọ na-eweta ego a na-awụgharị na street foonu gị bụ ọfịs gị ibudo foonu gị ikudie ka nwa yara eme iskọl ị na-eme biznes ị nwekwe shop mana ị na-eme biznes ego a na-abịa na-asụ ka mmiri mana ọ dịchakwa denja du risk o nwere mgbe ọ ga-abịa o nwekwa mgbe ọ ga-anọkata ọghọgwụ final nwee mgbe ọ ga-abịa ọbịa ọsụọ ị na-amanye elu na-ekwusi okwu ike na-abasi mbụ ike ọbịa ọsụọ mbọsị ọ ga-aghọkwa ọghọ ọ bụziala ụbọchị nga ijebe nga jesibere ọdụ n'ime ọ gbasara mmadụ ọ bụ ihe iji aka gị tinye onwe gị so ọ bụrụ na iso eme ime enyi obele ọsọ ọlụ gị ịrapụzia ịgba ọsọ ije mebezi ezigbo ihe ịbịa mmebe ihe dị cool comfortable relax ya mana isi ka imebie forever nwanne m ọ bụ ọkwa ụba ọ bụrụ ụba maka na mgbe ndị ọ bụ gị na fa onwe misteki ime misteki obele osi ekwe gị n'aka fada anụkwa biko ma ọ bụ akụkọ ndị gị na fa na-emekọ biznes ahụ inwe misteki ihe akwụkwọ ụgwọ ya ịkwụrụ ụgwọ ya fa achịtachiala gị ọnwụ na ndụkwa ije ọda ọkwa Malaysia Indonesia a na-apị ihe ọpịpị a na-apị ọ bụ ihe a na-alụkarị ebe ahụ apịlide ọsụkwa mana ndị ekebịa ifu ndị si n'elu na elu na-afly nwanne m ọ bụrụ ụra ọ bụ ị kwesịrị ibu cool comfortable life pọmpụ ga na-agba steady slow and steady win the race ịchụ ya gidigidi mgba gidigidi na oke akpị ya na-ayị ị kwesịrị ime ihe ọ na-abata ọnwa ịmagoli ihe na-abata o nwekwuru ndị na-alụ ọrụ emekwa biznes na UK ihe emenwu ihe na-abụ ime biznes ị na-egote ihe na-ele na-eje Dubai na-egote ụmụ ihe na-ele nwekwa biznes ị ga na-emeche na-agwa ndị mmadụ ụfọdụ na-anọ na befa na-ele sofa na-ama na ị na-ele ihe fa abịa na-ego ọnya bụ ihe dị iche
language bụ strong barrier n'ọda European ilu ịmụba language ịdịka onye ogbi ihe adịka onye ogbi na-eme aka leta gị ị ga-akwa agụm ịghara efilu fọm ịgharakwa eje nwa ezigbo ọrụ n'ọda European country ya kapa ji ajoin biznes ị ga-anọbe gị na-akpọso fon ọnyanwa maka ihe ị ga-alụkwa ebe ahụ bụ cleaning security ị na-eklin ma plane ụkwụ a na-agbajite ị na-eje ọrụ ụfọdụ na-eje na-eklin plane ụfọdụ eje na-eklin hotel ụfọdụ eje na-eklin airport ụkwụ a na-agbajite ịfụ aka onye ahụ ọfịnwụcha arapụli ya unu lụba ọ bụrụ ihe mmadụ na-afụ maka na adịrọ mma ọkwa ndị gụcha akwụkwọ na-eje alụ klinin ahụ a na-alụ ya ụfọdụ na-eje na tren na-eficha ịbịa na ọda European fadịcha organize ịbata eni ọfisi ya ụzọ ga na-emegheli itinyere isi ụzọ a na-emeghe mana UK ị ga-eji aka gị kwaghee ụzọ ahụ ị ga-ata afụfụ na-akwaghị ụzọ lift a na-akwa adị na train station mana lift n'ọda European country lift na-adị ibulu nwa gị ba ị na-aba n'ọfisi ọbụla ụzọ a na-akwaghịli gị ịma ntaghị afụfụ na-emeghe ụzọ nke kazikwu njọma amara isi ebu ọda European country ilu ikpoghe mmiri imenye ịmara ịmalị ma ịchọli ya na lukewarm ma ịchọli ọkụ ma ịchọli oyi iri galụra tap ọgbapụta gị nke ịchọ a ga-eseti ofisi tap ka ị ga-eme ya ọgbapụta mana nke UK amara m ka fasimenye fadebe hot ebe a fa edebe cool ebe ịbịazi ịkwụ aka ịkpọghe cool ịkpọghe hot amazi m ịbịa tinye aka na hot itinye na cool itinye na hot itinye na cool amara m isi ya amara m ọdụdụ ya ọ bụrụ mmadụ adịrị organize fada ene obodo ndị ọzọ anya a sịrị ịgba mara akpọ ogene fa na egbe anya n'ọdụdụ o nwekwa ebe famili ọ dịkwa mma dịka ọda European country mana majority famili abịa edebe hot ebe a debe cold ebe a ịbịa kpughe cold water ịkpọghe hot ọkwa na toilet ka iji ka ịkwọzi aka ọ na-abụ ọ dị egwu ndị be anyị mana ọ bụla ebe ọzọ ijos mee ihe seti enye ka isi chọọ ijos kwụọ aka ịmụzie nwa n'ụlọ ọgwụ UK ololo ọkwa mmụlụ ofu nwa ebe a wee tifu mkpu n'ike ọkwụ ụlọ ọgwụ a ya asị gị nnaba mbọsị ahụ kubiko ịma mmadụ bi na UK buru ibu ọ dị overpopulated I think na ọnya ka o ji dịcha ụlọ ahụ gbodogodo so ịmụọ nwa n'ụlọ ọgwụ ịmara ole hostelụ ụmụ akwụkwọ si adị ibinigo na hostelụ na secondary school onye ahụ ka ị ga-nya kebichie enye partition were akwa kebichie enye obele bed dị walawala etinye ọkwụ ya bụ ebe ị ga-anọ mmadụ eju etinye chielu fanya kubikụl yes kubikụl ebe ahụ ka ị ga-anọ chai ọkwa nwa ị ga-amụọ n'ọda European country ụlọ a ga-enye gị ga-adị ka flat ọkwa ụlọ ọgwụ palọ ga-adị ya toilet ga-adị ya ihe niile ga-adị ya TV ya bụ ị ga-anọzi ka ị nọ holidays faya asịkwa ga-ana na ị need rest ị ga-anọ ndị friends ga na-abịa na-abịa di ga na-ebute nri ụmụaka ga-agbalị na-abịa abịachasị gị lalụba ụlọ na-ala fa ga-ebulu pad bujuo ebe niile ebulu pad airline anya up ma pant use and throw away nya kabọọdụ oju gboo nya ihe eri nri ugboro ịnọ ma ise na mbọsị a na-akwaghalị ndị hostess fa ọkwa hospital hostess fa bute mkpụrụ osisi
na ụtụtụ ebute tii na bred, eyifi ebute mkpụrụ osisi, nke ọzọ ebute ice cream ma yogurt, ebutekwe na mgbede ebute na UK afụ ọkwam ya ka ọ dị. Titini gbakwa m iwe. Mụnwa na-aga mmụọ nwa n'ụlọ ọgwụ na Dutchland, nwere ụkwụ ntụkwasị ona nya ịmara panti sanitary panti a faga paaki ya, ịchọ ikpo onye 100 wunye na akpa gị wee bulie na, ịchọ ikpo pad ọsọ gị ikpo onye 1 million kpolie na, onye abịa inete gị TV ụdị self contain a ga-enye gị palọ, ebulu oche dọbacha anya ma tebụl, ebulu oche adọbacha anya ebe visitọ ga-anọ, ọ dịka palọ dekoreti godi fabatagodi fa anọlụ gị na onwe ga-anọlụ na nke gị na-emepụta anya a na-abịa na-apụ ihe anọlị ya 1 week na-aṅụ mmiri ọkụ na-agba ose n'anya, ịmalị na ijepụgara ejepụga na ije mụ nwa na-enete gị anya. Ọkwa ịchọba ịna a ga-asị gị ebute oche ị ga-anọ na ya, akwalị gị jee kpọọ teksi maọbụ na di gị nwere moto. Ọ bụrụ na o nwere moto a ga-akpọ teksi etinye gị na ya, asị gị azọ n'ụkwụ n'ala. Na UK ya ana mbọsị ahụ kubikụ una hostelụ ndị sekọndịrị skuulu na-adị una ahụ ka ọ dịkwa. Iwe gbakwa mụ emechi enye m fọm m filu omukwuo uche m ndị elu fedede ndị elu fa mkpamkpa na mkpamkpa sifa na ebe a adịrọ mma. Isi a ka ekwe nwere sanitary pad adọba, nwere pad gịnwa ga-ewetachekwa nke gị, mana ọ bụrụ ebe ndị ọzọ fa ga-ala ịnụ ya hipụ onye ona iyere eyuzuche nwunye for 1 month. Ọkwa ịnaba ị ga-ebuli ya, o nwere panti sanitary panti na-adị mma nnọọ, use and throw away. Ọdụ ebe ahụ iyuzuru itufuo ozugbo, ọ mgbe nna lụzi nke mkpo wee na mkpozi elu na mgbe nna lụzi ụlọ ka mma na mama ntụfuzie nsụbazi anya asụ wee fụkwa na ọ dị mma ọsụsụ, ọ dị mma nwee kwaliti reserve ya. Mana amadị m mgbe m nọ n'ụlọ ọgwụ yuzuru ofu ụtụtụ ehihie abalị na-etufu fa na-ekpote ọzọ na-asị gị ọgwụgwụ a na-ekpote ọzọ. Ọ bụ ma ya bụ uche gị dịkwa ya, ịmara ebe ị na-abịa. Ọ bụrụ na ị ga-abịa nwunye uke ọ ga-adị mma direct ịbịa, ọ ya adịkwa gị mma, ị ga-alaikekwa ya. Mana jee bi ebe ọzọ wee bịa, ibi ebe ọzọ wee bịa UK man laikekwa ya. Ibi ọga European country bịa UK, ụfọdụ gbara ọsọ gbachiri azụ and never come back. Family ndị ejidere onwe fa aka. Mgbe m bịara ebelu m akwa, ana m ebe akwa na striti na-aga na-eficha anya mmiri. Eziokwu ka m na-agwa unu, mụ na ụmụ m na-ebe akwa na-aga na-achụ ịgba ọsọ ka m gbachiri. Ọ ụdị m ya ọmụmụ rapụkwa mma agba n'ọsọ gbachiri ebe anyị bi. Ọkwa anyị gakọta anyị na-ebe akwa, anyị bele akwa, anyị si duchighe anyị azụ na aba adamnwanya bele akwa. Ọ bụrụ na otogo ịkpọrọ ụmụaka toleto, ama m ndị kpọọ ụmụaka toleto bịa enye gị nsogbu na ịkpọchighe ebe na dia land ebe a mụrụ mmadụ bụ land ya. Ọ bụrụ ma enyego m unu hint maka ndị na-achọ ịbịa UK maọbụ ọda European country. Emeche mma akọrọ unu Eshia ọfụma, maka na ada akọwachakwala ndị be anyị ọfụma, fagaluzie fadị disappointed. Nya bụ ka ị ghara isi na polo akọwacharala gị ihe ndị a ọfụma. Ọ bụkwa ya ka m na-akọwala gị ihe. Inwe ndidi nọkwa na UK ọmabazia gị arụ, isi na ọda European country bịa ọmadụcha gị mma, mana inwezie ndidi na ọbazie ọmabazia gị arụ, maba gị anya, i blend bezie ịmazialụ ka esi eme, ị na-emezi.
fa adịrọ organize bụ ịpụta like this fa na-ajọ mpụta trafik ya mpụta nkwụrụ mgbe anyị bịara ọfụ ka ọcha green maka ebe ndị ọzọ iyi akwụkwọ ịma njọmpụ trafik mana fa na-ajọmpụ na-agala onwe fa na-asị na-eti mana kịta esogolu mfa na-ajọmpụ ya ijọmpụ onye ebe ọzọ inwe nsogbu ijọmpụ onye ebe ọzọ inwe nsogbu ngwa na nsogbu adịrọ ndị be anyị daalụnụ yes language barrier yes language barrier my brother onye nke anyị senti ọhadugha nnọọ kesenu ozi ọma kesenu ya sinsi anyị ji ifugonu unu bịa nenechi unu kesee ka ndị ọzọ matakwa unu na kọmentị na-achị ya ifuru ụmụ nwanne anyị nwoke a na-achị ya na kọmentị ọ na-adịkwa mma ọ na-adị mma a si nkwado ọgụ karịrị ọnụnụ ya nwanne anyị nwoke si achị ya na kọmentị unu ga na-eme na-achị yakwa na kọmentị ka ndị ọzọ wee na-amata maka ọ bụ ihe na-akụzi ihe maka anyị ma na ndị be anyị na-agakarị travel dị anyị n'ụkwụ maka na adịrọ mma nya ka fa mara ebe fa ga-etinye isi ka fa ghara ime misteki ihe abụọ dị mma ndị Igbo ọ bụ oge ọdịmma ndị Igbo akụkọ nkọchala unu ma nke unu ọgwụo maka fa si emechie test si na ihe nwa dị mo emechekwa ọbụna ọ bụ okwu asị ọ bụrụ dia misteki buru ibu nya ka m ji agwa unu jee test unu sifa confirm ya maka o mere ọ bụrụ na m ajụrụ aka m eme accept ọ bụrụ na m meli accept nwụba ọgwụ ihe m amara isi why not their mistake ifu gị many people ga-analụfe ọgwụ ahụ ya ka m ji agwa unu na-asụ asụsụ unu maka ọ bụrụ na ị na-asụ asụsụ gị ị ga-adịkwa intelligent ọ bụrụ na ị na-asụsụ oyibo ihe ha dị intelligent ihe ha dị na-eche uche na-abụ na-eche maka culture unu mba ihe ha dị intelligent ihe ha dị obedient mana dudo na abụ m ada Igbo na-asụ Igbo fe emechie test ahụ wee kwuchie ihe ahụ gbagharị ya tụfuo and ịgbagharị ya tụfuo ihe kakwa ụmụ obu m ji gbagharị ya tụfuo bụ na ama m onwere ebe m gbara n'ụzọ andi atrọst m di m ọdụ mma ka ị na-atrọst ndị di o kwesịrị ka unu mee ka nwunye unu na-atrọst isi ya na ọ bụ okwu asị maka ịmagolo onye gị na ya bi nwere onye ọ na-ene anya o nwere mgbe ime ikolobịa na agbọghọbịa ịnụọ di na nwunye ichili ya ịghasị ya ọ bụrụ ịnụcha di na nwaanyị ị ka na-agaghalikwa ọ dịrị ọnụ mma nwunye gị ejili mmalị gị ị na-ete ọta njele ị na-agbaso n'ụzọ ị na-anata leti o jili mmalị gị fasịrị anya na ihe a dị osifa bunye m mmiri ka m bụrụ ọgwụ ṅụọ amagolu m ebe osi bụrụ mmiri ṅụọ ndị be anyị ọ ya dị ka emesịa ka ọ dị n'oge ọzọ unu jisikwa ike na-asụrụ ụmụ unu Igbo na-akụziri fe Igbo anyị na-akpọkwa unu n'Igbo Class World unu bịa na-anọnyere anyị echi enwere m exam na ụmụaka nwere exam aga m ede ule edecha ule a ebidokwa na Jenụwarị 7 abịa m anyị emechi Igbo Class World ga-emechi akwụkwọ na echi bụ Satọde anyị agụkwa ụka emechie faya enene ule unu bịa na Jenụwarị 7 ndị edenyebere afa unu jisi ike bịa denye afa ụmụ unu ka fa solu na-agụ akwụkwọ enyefa link fajiga na-abata solu na-agụ akwụkwọ n'Igbo Class World ka anyị lụsi bọọlụ ike ka ndị Igbo were nweta asụsụ ha ka anyị lụsi bọọlụ ike ka ndị Igbo were nweta ọdịnala ha ka anyị lụsi bọọlụ ike ka ndị Igbo were nweta asụsụ ha ka anyị lụsi bọọlụ ike ka ndị Igbo were nweta ọdịnala ha anyị nwe mmeri anyị nwe mmeri anyị nwe mmeri chi anyị emeriela anyị emeriela obi n'igwe meriela anyị emeriela ọdịnala meriela
anyị emeriela, obi n'igwe meriela, anyị emeriela, Olisa emeriela. Ka anyị lụsi bọọlụ Igbo klaasị, lụsi bọọlụ ike, ka ndị Igbo were nweta asụsụ ha. Ka anyị lụsi bọọlụ ike, ka ndị Igbo were nweta ọdịnala ha. Anyị ga-eje ka anyị naba, maka otego anyị bịa. Ndị be anyị, ọ ya adị n'oge ọzọ. Ka emesịa.